Welcome back to this channel. In part 1 of this teaching, we explored the origin of the Igbo 4 market days. Today, we will dive deeper into how these days shaped every aspect of traditional Igbo life. If you are just joining us, please go back and watch part 1. And don't forget to subscribe. So we want to look at the significance and then the practical implication of these 4 market days about Igbo people. Otu n'ime ụzọ a na-ahụkarị anya ka ụbọchị ahịa anọ si metụta ọdịnala Igbo bụ site n'aha. Mgbe ị nụrụ aha dịka Mgbeke, that is someone born on Eke day, Mgborie, Mgbafọ, Nkwọcha, Okorie maọbụ Okafọ, aha ndị a na-agwa gị ozugbo ihe dị omimi gbasara onye ahụ. Ndị nna nna anyị kwenyere na ụbọchị a mụrụ gị kpebiri ụfọdụ akụkọ nke agwa gị ya na akara aka gị. Ọmụmaatụ, ndị Igbo kwenyere na ụmụaka a mụrụ ụbọchị Eke na-esi ike, na-ebute ụzọ ma bụrụkwa ndị ndu. Ha kwenyekwara na ndị a mụrụ n'Orie bụ ndị echiche ha dị elu, ndị na-echesi echiche ike. Ụmụaka a mụrụ ụbọchị Nkwọ ka a na-ewe dịka ndị maara ihe, ndị na-atụle uche na ndị na-eme atụmatụ ọma. Nke a abụghị nkwenkwe efu, ọ bụ usoro njirimara dị elu. Ugbu a, ka anyị chigharịzie uche n'uru ahịa ndị a bara gbasatara alụmdi na nwunye. Ụbọchị ahịa ndị a na-alụ ọrụ dị mkpa gbasatara omenala alụmdi na nwunye. N'ọtụtụ obodo, a na-ahazi mkparịta ụka alụmdi na nwunye na emume dịka ụbọchị ahịa ndị a dị mma. Ya bụ na ndị mgbe ochie na-atụle n'ime ụbọchị ahịa ndị a họpụta ofu kasị mma maka ntụgharị uche na emume alụmdi na nwunye. Ụfọdụ obodo nwekwara iwu gbasara ngwakọta ụbọchị ahịa ndị a dị mma maka alụmdi na nwunye. Anyị chọrọ ileba anya na ndụ akụ na ụba. Ugbu a, ka anyị kwuo gbasara ahịa. N'omenala Igbo, obodo ọbụla nwere ebe ahịa anọ dị iche iche. Nke ọbụla na-alụ ọrụ n'ụbọchị ahịa edebere ya. Ọmụmaatụ, ihe anyị na-akọwa bụ n'obodo na-enwe ụzọ ahịa anọ a. Ụbọchị a, azụ Eke ebe a. Ụbọchị ọzọ, azụ Oyi na mpaghara a. Ụbọchị ọzọ, azụ Afọ na mpaghara ọzọ. Ụbọchị Nkwọ, ebute na mpaghara ọzọ. Usoro ntụgharị a mara mma nke ukwuu. Ihe nke a pụtara bụ nkesa akụ na ụba, maka na ahịa na-emepe obodo. Nke abụọ, njikọ mmekọrịta. Obodo dị iche iche na-ezukọ mgbe niile, na-akwalite mmekọrịta, benata esemokwu. Nke atọ, mgbanwe ozi, akụkọ maọbụ ihe ọhụrụ n'ọdịnala na-agbasa site n'usoro ahịa. Nke anọ, nhazi akụ. Nhazi akụ, ọ dịghị otu ebe zuru oke. Ngwaahịa na ndị mmadụ na-agagharị nke ọma. Nke bụ eziokwu bụ na ahịa abụghị naanị maka akụ na ụba. Ahịa bụ ebe etiti ndụ mmekọrịta, idozi esemokwu, ọgbakọ ndọrọ ndọrọ ọchịchị na mgbanwe ọdịnala. Ụfọdụ ndị ntorobịa zutere nwunye ha na-anụ taa maọbụ di ha na-anụ taa n'ebe azụmahịa. Igbo ndị ọma na-ege m ntị, ebe a ka anyị ga-apịachi nkụzi gbasara ahịa anọ nke Igbo. Enwere m olileanya na nkụzi emeela ka ịghọta ma nwee ekele maka akụkụ dị mkpa nke ihe nketa Igbo. Daalụ maka ikiri ihe onyonyo a na-akpọ Ihe TV. Aha m ka bụkwa Maazị Ifeanyị Chukwu Ogbu. Ka ọ dị mgbe ọzọ.